Sota bụ Monde ma bụla abalị nke 22 n'ime ọnwa Julaị bụ ọnwa nke asaa n'afọ 2024. Ahịa na-azụ taa bụ Orie na mbogeri isiokwu ga-eme akụkọ ị ga-anụ. Gọọmenti Anambra Steeti amalitego ikesa mkpụrụ akụkụ gburugburu steeti a. Kọmishọna steeti a na-afụ maka ewumewu bụ Honorable Onyeka agwago ndị ọrụ ngo ka ha tinye itozu eto na steeti a bụ Dọkịta Foster Ihejiọfọ kpughere na amụma ọchịchị Gọvanọ Soludo bụ nke na-apụta ihe site na ọtụtụ ihe o megoro ma tinyekwa na ihe gbasara ọrụ ugbo na steeti a. Minista na-ahụ maka ọrụ ugbo na nchekwaba nri bụ Sinetọ Muhammad Abubakar, onye nke nọchitere anya ya site na onye direktọ nke ministri ahụ Atọ Mbụba, toro steeti gọọmenti maka ya bụ amụma ha na-eme ma kwuo na ọ ga-etinye oke nke ya n'ihu na ihe gbasara ọrụ ugbo na Anambra steeti bụ nke ga-eji wee na-ama atụ. N'icheta na afọ 2022 nakwa afọ 2023 ka Anambra steeti gọọmenti bụ ndị kesagoro ihe karịrị 1 nde ihe ọkụkụ nke gụnyere nkwụ nakwa akụ oyibo nyegara ezinụlọ nke dị na Anambra steeti. Onye deputy gọvanọ bụ Dọkịta Onyekachukwu Ibezim, deputy spika ka ụlọ omebe iwu steeti a, ndị otu Anambra State Executive Council gụnyere Ọkammụta Solochukwu Lebelu, Chief of Staff bụ Maazị Ns Ezeajoye, Principal Secretary nyegara gọvanọ bụ ọkaikpe Joaquin Aneto, ndị eze ọdịnala, ndị President General ka gụnyekwara onye National President nke Anambra State Association of Town Unions Asatu bụ ọkaikpe Titus Akpụdo na imerime ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme ahụ.